Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe anyị kwuru na Chinwe na-eme oge ụfọdụ o teta ụra o bewe akwa na-asị ọ bụrụ na ya maara ọ gaghị ịkpa ụdị agwa ahụ ọ kpara. Ọnwa ole na ole n'ihu, Nonso malitere rụwa ụlọ n'obodo ya bụ Amụdara n'ihi na ụgwọ ọnwa a na-akwụ ya abụghị kọbọ nke o ji abụ afụ. Ọ bụ naanị nke a bụ ihe kparịrị ya n'ịrụ ụlọ. N'ezie, onye lere anya nke ọma ga-amata na Nonso etorola ihe eji nwoke eme. Mgbe Chinwe nụrụ na Nonso malitere ịrụ ụlọ n'obodo ha, o bidoro kọbara ndị enyi ya na Nonso ewerela Ikechukwu nwa ya tụọ ụtụ n'ajọ otu ha. Ụfọdụ ndị ọ kọrọ na-ekwu na ọ bụ eziokwu, ebe ndị ọzọ na-ekwu na aka Nonso dị ọcha n'ihe gbasara ọnwụ Ikechukwu. Mana anyị ga-amata na anaghị ekpuchi afọ ime aka n'ihi na ihe ọbụla zoro ezo ga-emecha pụta ìhè. Nonso mechara gaa na nke Ejike iji kọrọ ya na ya malitere ịrụ ụlọ n'obodo ha. Ka Nonso kọchara Ejike ihe ahụ, obi tọrọ ya ụtọ nke ukwuu. O wee baa n'ime ụlọ wee wepụta ọjị na mmanya iji gbaa ya ume na agwa ọ kpara. Ejike tụrụ Nonso nnukwu aha dị iche iche dịka Omekanna-ya, Ozuome, Nwaka ibe ya, Ezekweche. Nonso nwetara nnukwu obi aṅụrị na nkwado Ejike kwadoro ya n'ihe ọ na-eme. Ka nke a na-eme, Chinwe zoro onwe ya n'ime ụlọ na-egere ihe ha abụọ na-akọrị wee kwuo n'obi ya na ọ ga-ememilari nwata ahụ bụ Nonso iji gwa ya na mmadụ na-akarị ibe ya. Ejike mechara mgbe ha abụọ kparịchara nkata wee baa n'ime ụlọ bupụta ego dị 100,000 naira dọba n'ihu ha. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a.